Well, for men, even if whether they have money or not have money, they are always sexually attracted to anything. Yeah. I see anything. The newest bride, Agwa Igboland West, Olivia, December 2021. Oh my God! I'm blushing. I'm blushing. Blush you are where? Oh, so, bride, 2000 and guinea. Oh yeah, you are blushing on top of that. Yes, so OPP bride though. It's quite easy. Eh? Mm-hmm. So, okay, Dorie. Eh? I want to know she be red and black. I want Ella she be red and black. Ella. Eh? Umoke black and black. Umoke black and black. Konya na akwazi ana akwozu. Hey, Chineke mu. Eh? Aga. Man in a keep quiet on that okay be my Igboland. Are you there? Yeah, go on. My Igboland, are you here? Akwa ka na aji gị. Anyway, enwere m Dr. Chisom in the building, eh? M wetara gị ya. Mfe ka ọ kwụgharị m weta ya. Ọ ime ebe ọ nọ. Mana ihe mụ a na-ekwu bụ m enwere this young lady. Huh? Okay. I'm listening. Kedu nke a na-ekwu Igboland na-ede must be naked. Which kind naked this man? Bịa. Dr. Chisom ịdị available. Ị ga-esokwa ị ga-alaikwa nkata a ga-adụ ọkọ gị mma n'arụ. As you know, one young lady, no, I'm a master's degree, you know, you know. So on a senior, I consider he had single instead. You get settled for less. You got forever Julia for you know. So when I say far, if you it's not bad. It's a decision. Everybody must not marry. Mm-hmm. Ọ manile ga-alụ ga-alụ di na nwaanyị anyị kwuru okwu ya. Anyị ụmụ nwaanyị ka nwoke pe mpe. Okay. What of boyfriend kwa na ga boyfriend? Eh, ọ sị na ọ ga na-apịa ọkụ. Okay. Ọ chọrọ ka pimple gbagbuo ya. So ọ ga-just na-apịachara ọkụ. Yes, na ya pịa ara ara ara. Ya mazi ya ara mazi ya. Egwu n'ife a. Waga is her decision. So whatever she wants, she that is it. Nye di na nwa, nye di na wukwanụ. Sometimes ịpịara ọkụ na. Okay, ka njọ gị ka m ghọta ihe ị na-ekwu ọfụma. Nwaanyị like ka m kpọọ ya na nwaanyị pick ego like a rich woman ọ na add to her imago sexual market value imago a na-afịa ka imago. Nwaanyị ji ego na-aba. I feel ụmụ nwoke ga na-agbara ya. Some nwoke ga na-agbara ya. Ndị na-arụ ọsha wụ ndị chọrọ ego ya. It's just like nwoke ji ego, ụmụ nwaanyị na-achọ ha awụ ụmụ nwaanyị chọrọ ego ha. At times ọ na-ara ahụ gị hụ nwoke ji ego na nwaanyị ji ego amakọ ha makọgodo ha ga ma unlike times repel ka ọ gịnị ka eshele otu esi ekwu ya ekwu na bekee ha makọ ha mahapụ. Wagaji, anọ m na tight situation. Ọ Geraldine, kedu ebe situation gị nọ ya? Thank you. Nakwa na Ifeanyị. Esi m store, so na-ebubacha ihe. Okay. Ọ dị ka ị nọ na okay. Cheka okay. All right. So, I think it's not. Ọ dị nwaanyị ji ego chọwa ọnụ ụmụ nwoke ndị ka na-ejighị ego nya ma wee ọtụ ya hepụkwa na ndụ ha. So nwaanyị na-agbazi mba akpata ego ka ọ jee chọtawa nwoke na-erughị ogo ihe a na-eme. Nwoke ịmụ nwoke na-atụ ụmụ nwaanyị mekiri ya ego. I don't know why. Some of them na-atụ ha ụjọ. And ha na ha nụkwa date ha ga ịlụ nwaanyị ha gakwu ha gasị na ọ dị arrogant, na ọ dị pride, ọ dị proud, ọ dị nka, ọ dị nka. But all those things are not true. Come on, guys, look at me. Look at me. Wait, so ị na-ekwu na abụrụ a na-agbara ha ọsọ? Ọmụnwakwa. Hey, mba o. Aka m kọ na. Eh? It's not na-agbara m ọsọ. Mba, ị na-ekwu na a na-agbara ụmụ nwaanyị dị imago dị ajọ ego. A na-agbara ha ọsọ. And then when m na-adị na-notice nwa. Ọ na-ede? Weta phone gị na nwa gị nwere m na-adị na-notice. Bịa, kedu onye bụ onye anụ nọ na ba? Dị anyị, ị batara ebe a ka ị na-ekwu okwu na ife dị na. Alo, ka ije. Gwaga anyị nọkwa ya nke m na-akpọzi gị since ị naghị azazi m. Ị bịazie otu a ka ife ị bịara ikwu na ibe. Mba, anyị nọ n'ebe anyị na-agba origo. Anyị bọla my love. Okay, ịbịago you are here now. Anyị na ụmụ nwa nọ, anyị nọ. Anyị na-eme merriment na amasị ebe a. Mgbe ife na-eme, ife na-eme. Na-eme ebe a. Mgbe ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Ị ma ihe mere mba na-enwe na aṅụrị on our behalf. On our behalf, on our behalf. Anyị nwanọkwa ebe a na-aṅụ biya. Chee ka mkpọ ndị nọ ebe dị nwa sepụ. Ebe ị nọ dị nwa rat. Mgbe ị rọrọ ije ọsọ. Nwa guy, onye ṅụọ 2 bottles, ị raa ya 2 rounds. Ah, nọkwa na efe anyị. Olivia, jikwelu nwayọ maka Igbo land ịbịa take over. Jikwelu nwayọ. Igbo land aghọtago. Ọ bụ onye guy, ọ ma ya na-aga. Igbo land ịbịa take over. Bịa kedu nke Igbo land dị busy na-ekwu we must all be naked. Ọ na-ekwu ya repeatedly. Mgbe ọ na-awa dị n'anyị, onye ahụ onye mụ na ya mere agree. Ọ bụ onye si I'm interested in this topic. Ya ka ntị ige ya otu ikwu. Gụnwa na-enwe aṅụrị already. Gụnwa na-enwe aṅụrị already. On the first day, on Sunday now, I can be. Oh yes, we are with you. We are with you. But just can just somebody here, Sasha, Matazio and the way, eh? My man. And where they? Waga Odogu. When no can EJ? Ife dị mma ka ife na-eme. Anyị na-aka afọ ga ebisa kpete. Waga ụmụ rough coin nwa aba second. Okay, second one. Anọ m Ukraine. When ihu m chejiri cheji igbo okwu nwa rough coin nwa aba. Ka m kọ ma mmadụ nwere rough coin. So ka ihe anyị na-ekwu ka anyị na-ekwu na ya. So why is it gonna on are more attractive? Na more oh my God, this sexually attractive, you know. Waga, ịma na ụmụ nwaanyị ji ego most times, in fact, ọwụ most times, fa niile ọ na-atụ ụmụ nwoke ụjọ. Ịghọtago? Ụmụ nwoke na-atụ ha ụjọ. Ka ọ ha na-atụ ụmụ nwoke ụjọ. Ụmụ nwoke na-atụfu ụjọ. Ife m na-akọwa. Ụmụ nwoke na ọ sị ụmụ nwoke a na-atụfu ụjọ. Ọfụma ọfụma. A na-atụfu ụjọ na gị na na-atụ nwaanyị ike ukwu egwu. Ọ ga-alụ onwe ya mkpọ ebere. Kedu ụmụ nwaanyị ga-ekwu n'okwu aba? Ife a esiri I want to get to the Ihe wishi ụmụ nwaanyị ndị a ji ụmụ nwaanyị ndị anụnwa ji ego For real, majority of them they are nice. They are the nicest persons to be with. You understand? Mam ye mere amam ma ọwụ na ịma ego na-enwe volume. Ego na-eme nwoke ya nwee buzz. Amam na na-eme nwaanyị. You understand? Amam otu me ha o nwere ụdịrị ego ị ga-akpa. Ọ na-eme nwaanyị ha enwe mpako. Ọ na-eme nwaanyị ọ na ka m gwa njụ okay ka m ebe nna drive this question. Hello my dear, you're welcome. Biko gara afa ewisi akpọ. Ọ bụrụ nwaanyị niile ka ego na-eme onwe mpako mkpako. Ọ bụrụ nwaanyị niile. Secondly, yes. Ụmụ nwaanyị ji ego Most guys na like ha. Yes, ọfụma ọfụma. Ọ bụrụ nwaanyị niile na-ejuru ego ka ụmụ nwoke na like. Mba, point of correction. Ọ maka ego ha ka enwee ike a na-ala ha na-ebute ego fa. Some people na-adị na like. Ọ bụrụ maka ego, ikwuo nọ maka ego. Ikwuo nọ maka ego. What of ụmụ nwaanyị bụ doctors na-alụ ezigbo ọrụ, barristers ji ezigbo ọrụ, ha ga-enweta high value men. Bro, they won't go lesser. Ha ama na-achụ ndị dị small dịka onye bụ ya ha na-ekwu onye nwaanyị bịa gụọ fieri ka masters. Ị na-afụ ndị ọzọ, ị na-afụ ndị nọkwa n'elu. Ndị ahụ ha chọrọ chọga ndị nọ. Oh, and I say guys love rich ladies, so appreciate that money. Because these people ọ bụrụ nwoke niile ọ ndị dị ha anụnwa network ọdịgo. No, hang on tight. Ndị 5G na-aba anakọta agbanye switch gbanyekwa ya. It's okay. We're here. So my man, so Chalo, I want to say something. If we na-eme ka nghọta na-abụ na o nwere ụmụ nwoke na-alike ụmụ nwaanyị ji ego. Ọfụma. Ọ bụrụ na ọ dịghị oke, ọ dịghị. Okay. Or sexual attraction. Come. Or just financial. Financial. Or sexual. All the both sides. The attraction or the sexual. All the both sides, both sexual. Ka m gwa gị ka ị ga-esi wee ghọta ihe mmiri. Nwoke ji ego the sexual attraction to a woman. Yes. Very sexy man. Abi? So onye ka m na-ajụkwakwazi nwaanyị ji ego or sexual attraction to a man. Nwoke ihe unu dị too much mba. Nwoke like high value women. Ọ bụrụ na ọ dịrị oke, ọ da-aga. Ọ dịgo oke, ọ dịgo comfortable. Yes, ọ dịgo very comfortable. Nwezi ihe ọ na-achụ, nwezi ihe a na-ayọ Chukwu. Mana ọ bụrụ na girlfriend ya or wife ya dịrị oke, ada akọ akụkọ ahụ akọ. Some men be like that. When they want to settle down, they probably they will be going for lesser class, but abịa na ihe ha na-eli, ihe a chọrọ present to people, they will go for high value women. Majority of the guys, they're not too much money. They are not together because one feel intimidated. So why you why did you do that thing? Normal thing. Give feeling because you become so aggressive. Because some of them, majority of them are not together. Igbo land, they are not attractive. Because him, ka nwa gị nke bụ ị gbara nwaanyị ji ego ọ maghị ikwere gị bọmsh ọ maghị ikwere gị lọnjere ka ife ilu fịa isi ọ ga na-edosa onwe ya based on high class. Ọ ga na-edosa onwe ya based on high class chọrọ ka ị nọrọ under her. They are too official. They are too official. What's the lot to have to too official? See, Dr. Chisom, ọ bụrụ na ị chọrọ ikwu okwu bịa ka m because ama m ihe m ji ekwuru okwu a ka m mara ma ọ na-drive the sexual. Waga, it is better. O nwere dre gị ga-ekwu okwu ya ma nghọta o. Chiri Roses n'ebe a nwaanyị ka ibie n'okwu chere ọ dị ka netwọk a na-enye nsogbu chere ka m bugharịa akọ you back. Chere hold up. So ọ bụrụ na a na-ekwuzi ụta ka ezi nwaanyị ndị mmadụ ka ezi nwaanyị eji azụ ụmụ nwaanyị n'akwụkwọ. No, it's not. No, because that's where I'm going. Some too sharp. Let me tell you. Mgbe anyị na-aga akwụkwọ ahụ, mgbe anyị ka nọ na iwu upcomer lụrụ di that time, mgbe aka iwu hot cake, ajụla di jụdị mgbe ga-eme inwetachala ihe niile ị chọrọ, di na-agbazikwu gị ọsọ si na onye adịgo oke. Ajụla. Also, men are intimidated over a rich lady. Ah! Doctor. Hey, Doctor Chisom. Doctor Walker. Doctor, yeah. What are you doing? Doctor, how you doing? Good, good. The lady in blue, how are you? Hi, fine. Good evening. Better, no? Oh, yeah. I better join us today. So, Doctor. Okay, so what's the question? Because actually, I know why you go, you know. Okay, get why you go. Go one off ma. On a sexually attracted to men. And likewise, to nwoke ji ego si ụmụ nwanyị na-adị sexually attracted to them. Or with the same thing? Well, for men, even if whether they have money or not have money, they are always sexually attracted to anything. Yeah. I see anything. Including men sometimes. But it's true. But it's true. Man, I want you go out that's doing okay, right? Sometimes she tends to find people in her class, and then even if she finds someone that's not in her class, okay, find the person out of love, not because now ocho ego demand or whatever like that. Okay. You know? I think I don't know if I'm. I think that's the question, right? So iri na-ekwu na ọ na ọ ga-achọtagoro mmadụ achọta na ọ mana ene anya by class and sometimes status quo. You have to consider age too. So when I do woman, like let's say 35. Or the like 35, yeah, 35 danger zone. Then on 30 before now go to masters or 35 now. No, that's a lie. That's a lie. No, that's a lie. I got my like never go masters. So that's a lie. I don't know grade 1, you know, the young. I don't know grade 1. My birthday is next week, oh. Tell her, how old are you now? How old are you now? How old are you now? Come on, judge, you know now. How old are you? No. I got it like 28. Huh? That's my age. How do you get it? 28, Abby? Yes. Oh, 28. Birthday. Early birthday. Happy birthday. 28, gị na 30 na-ekwe n'aka. Ị na-anazi ya aka na ị na-enyi enyi. Oh, yeah. No, you got consider an age wine first before you could like. So when I wine the 35, between 35 and 40, right? I don't way go here. Okay, I'm not sure that she's looking for nwoke jikwa as much as her too, because I mean, are you sure? Are you sure? Sometimes, not all the time. Because, sometimes. Because if onye na-ekwu bụ na ya man settle for less, onye dị less than ihe o megoro achieve in life. Eh? Okay, now what is it that she's achieved? Thank you, my darling. Master's degree, masters. Master's degree. In what? No, because no, really. The reason why I asked is I everybody with a master's degree, where the type of money that you're, if I'm thinking you're talking about. So I'm not a master's degree. On a guy for masters, on a guy for like doctors, like what is she going for? What's her category of men that she's? Imago, at least I want masters, not quite in that master's level. There's nothing wrong with that. Oh, God, we'll have to let you come, but master's in athlete. Sociology. Business studies. Oh, business studies. Oh, master's degree, not sure. Let me call my security to on the lights. Then there's nothing wrong with that. Oh, bachelor's not sure. Like, okay, for example, here, you know, women can have bachelor's of nursing degree. They don't necessarily have to go and get a master's degree or get a nurse practitioner degree. So if someone like that is looking for anywhere master's, then it's okay. Okay. So at the age of 35, or can I just hear it? Okay, I want to wear this result. Say so this one. Nwoke ndị na-like kwa nwaanyị tọrọ ha o. But guys that like, oh my guys that like, you know, women very, very well. But so for a younger guy. Is that what you're saying? Well, first of all, how old is this girl? Number one. Let's say the girl is 36, 36, call it. Okay, go wow. Okay, go wow. But the thing is, the truth is, often not the 36. On her okay, she's looking for like someone in there, like between 36 and 45. And most times, men between most times, men are between 36 and that 45. Had you probably a phone one? Oh yes, divorced. Yes. Or oh yes. Or maybe that at that age that wedding hand cha cha cha. Depending on. Open that with your target. How did I? Open that with target. How did like every 10% of the men? So he got caught one there. He did tough there. But I will not be younger. Okay. Not younger, then she can find people also in her age. And I don't think, honestly, there's nothing wrong with wine. It's not your okay, bagote level or bagote. We're heading wrong with that. But then, how old are you when you're looking for that? Okay. As in KAGD. Obviously, if you have money, people don't. Oh my goodness, this is like our generation. Everybody told only GOK. Sharp, sharp. But yeah, even normal now, even normal now, no one now. Why need na chia like But I was thinking, mba, from the onset because I've been in nothing for you. You are not even such. You can't speak for all men in that. Some men are lazy. Like that. Hold on, no. Nwoke na-eji ego nwe your pastor. Hapụ ka ogologo okwu. Nwe otu ọbụla sọrọ unu super anya. A na-ekwu ere-ekwuchi. Nwoke na-eji ego nwe ihe ọ pastor. A na-ekwu ya ekwu ọ bụrụ nke ya. Ọ nọtụkwa obere ịfụ na onwe ihe pastor. Ọ bụ mmadụ ga-agwa gị. Ịghọta ihe mmiri? Mgbe ị nwere bunch of men na-eji ego. Paradise arrange, Paradise welcome. Thank Paradise, you. Welcome. So we're not saying that 36. We're not saying that women that are 36 are old. That's not what we're saying. I think what I'm saying, a girl that's 36 years old and she's looking for, she doesn't want to settle for less. For less, right? Then what is she bringing to the table? Why are you not 36 years? Why are you not 36 years? You're gonna oh, ihe ndị a na-atụ here. Why not 36 years? Kwesịrị na-achọ asị gị ee oke amụ nke ga na-ada igwe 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 ọwụdo ihe a na-akọ ihe a na-akọ ihe a na-ahụtahụ onye 36 years na-achọgodi na-achọ Wait, single or 36 and just and have a child. Because that's two different things too. You have to put that in consideration. Okay. More more the single, more the whole single. Why not 36 years or 36 years? So but different though. There's different now. Why they 36? In fact, can go yourself. Why one 30 years? Now why one 36? I bought what you said to you. Onye na-enweghị nwa Nwekwa, I think he has some kind of eziokwu gasị. Maga, I don't think so, because e nwere ụmụ nwoke na-achọ nwaanyị nwere nwa for them to know that the woman is fertile. For I'm it? telling you. Sorry? Yes. I've heard that. You know, I've heard that. Yes. Tikere na ọnụ a. Tikere na ọnụ okwu a. Yes. Tikere na ọnụ Like, okwu a. ha I na-achọ never nwaanyị. wanted to talk about this thing, but now I've you heard people that. pull it to there. Well, because are you talking about Nigerian men or just any kind of man? Because I've also heard that men, when it's one thing that they're more matured, they've seen life, and they are more responsible. But then again, we're talking about American men or Nigerian men. Like Waga. Like Waga, let me tell you something. I have so many people there to me just because I'm telling you the truth, eh? Just because so I'm say that place, the tantam. I'm telling you. Okay, I for serious something. For serious something. Something. Just serious something. No. For serious something. For serious something. I'm telling you, Waga. I know that the first night I don't mind because I'm saying that now that place now why you before the when higher tendency again than why hana hama. Or me, well, There's this this boy, Nemedi Interiors, Nemeka. Nemedi, I never come along. Put a request or equal something. I'm for. But on a more serious note, I check here and check you off, man. Ihe onye a na-ekwu ọ dị serious na-ekwu bụ na nwaanyị mgworo nwa nwere higher chances more than a girl na mgbe nwa. At that age, o nwere higher because nwaanyị ọbụla na-amụghị nwa na-alụbeghị di nọ 36 years, you don't have nothing like you don't have like you know that a ga-asị ah o nwere ike o too much. I don't know people see it. I don't know people see things from this angle. Perspectives are different, though. Yeah. Why are you giving us blue lights? Or blue, yeah, blue film. No, or blue film. Yeah, blue film. Eh? Okay, Okay, Chibuike na Benin. Benin maybe your blue film of ma. Go ahead. You need to go. Oh yes. Oh yes. Now for one David attracted for a guy they attracted to one Diego, two things involved. Some na go with mindset na onye akpatago the money na ha chọzi ịta ahụfụ. You understand? Some na go with that mindset ka ba jee lie the money. Then some na gakwa there with mindset na like la onye maybe na if you go like na onye anụnwa now anụgolo ọfụma na ọ ga-help dey see ya genuinely all like there. So taking that advantage na ya help ya achieve or something ọ gakwa there again. That's why there are some ụmụ ji ego na-enweta heartbreak. Ịbata na asị na o mechara onye a yọrọ ya. I agree. That happens, Waga. Just ka ọ ga take advantage, play culturally ọwa. You understand? So mana ọ na-esi ike fa ụmụ ji ego inweta. Ya kere na-ese ndị a sekụ sekụ. Ata m na-eti. Mana ihe o kwuru, Ata m na-eduba nwa. Eziokwu. Most women, at least they have their own and they can be independent on their own. They sometimes fall in the hands of the wrong guys. And it's because now the guy natural, Hana the woman below, it's either they're looking to come up or they want the guy's money, they want the woman's money as well too. And sometimes when they end up with that woman, it ends up not going right. You know, it's either that the woman ends up, you know, heartbroken, or that just like you said, you know, then, you know, why I say, well, you may go to this guy, you may go to that guy, or whether you Zoya. After all I've done for you. After all I've done for you, yeah. So it's hello. It's a Wagga thing. Wagga. Hi. Ndewo, ndewo. Dr. Chisom, how are you? I'm fine. How are you? Na nkata abalị atọgbuo onwe ọsọwalụ ntị bịa kere ndị mkpọrọ biko ewere iwe nwanne amamụọ iru ke ndị bụ ndị a fapụgo oke agbakwa m ndị bụ ndị a dị anyị. I was just trying to verify. Imagine ndị mere accept abi ndị My brother, don't mind these people. Nwanne welcome. Biko ka afọ ga ebusi akpa eto my man. I'm Victor. I'm calling from London. Confirm. Okay. Yeah. Confirm. So, ihe a na-ekwu today, you know, oh man, baba ntị. Okay. So, sị ka mmalụ ka ntị ike n'ọnụ. Okay. Uche onye adị njọ ma ọ bụrụ ndị be anyị. Oh yes. Oibo. Yeah. You know, ọ na-enwe ihe niile is I'm subject to my opinion though. Oh yes. So, ihe niile bụ ka onye si wee ghọta ụwa. Exposure matters. Okay. Myself, in 10 years ago, enwere ike ị na-agba m nwaanyị nwee nwa digolu with nwaanyị na-enwero nwa, no matter the age range. Nsị gị na nwaanyị mụgo nwa, you know, that mindset. Ifrown, ị ma accept ya. Mana now, the man enweghị ya na-akpọ paradigm shift or paradigm shift, ama m ka esi asụ ya. Onwego na nke eji jekwakwa. Exactly. Anyị mara ọrụ anụ nna. Ijekwakwa jekwakwa. Ibekwa dị egwu. Ibego itezie na ị na-afụ that na ife onye nwoke na-achọ na nwaanyị bụkwanụ onye nwee the a more higher percentage of nurturing. A woman nurtures by nature. It's in their nature to be nurturers. So nwaanyị nwegolu nwa. Okay, nwaanyị na-anọchọ anọchọ. Nwaanyị na-anọchọ. Nwaanyị na-anọchọ. Ife as in ha nwere that ability to care, to give care. Merụba ji enye anyị ala. Merụba ji enye anyị ala nụ. Si anyị nwụba ife. Ịghọtago. So mana nke nwegolu nwa already, higher percentage because o nwego experience. Higher percentage because o nwego experience. O nwego experience. And life and how now how na last year you got to ha ịmago ikwu agbadatago. So after almost ofu nwa at least o jiri aji everywhere agbadatazi akpim ine go ha. Enwego m experience so ife nji ekwulu. I don't think how maka esi ha ma ga-enete gị anya n'elu be uche ga-adị ya ime ife na-eme. Mana ifugo ndị anụ na-amụbe ha ka arụfụkara afọ ma macha macha ha ga na-eme ka ị na-epe ejigodi ka ị na ịmago ha ma ndị expressive n'elu bed. Hey, because ọkwa ebe a bụ ebe okwu gwụ. Ife nwoke na-achọkwa mbọ nwaanyị ọ ga-abụ ya na ya nọ. Ọ nọ na transit because enwere iwe my brother. Ọ dị ka nwa nọ na transit bata. Hello. Ọ en route. Ai, ọ nọ na en route mba chere. Chere m akpa ọrụ. So Victor man ife na-ekwu my brother. So ịmago nwoke na-achọ onye dị expressive n'elu bed. Nnọpụrụ onye ga na-eme ọ bụ na gụwa bụ onye na-aga 1 hour straight or 2 hours straight 30 minutes ọ bebe gị akwa na abụrụ na So can you gị na nwaanyị ndị ele bịara. Gị na nwaanyị go nwa no before. Yes. So based on the topic, enwego m experience enwego mụ na ya akpago well, you know, ha na-adị very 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 mature in their reasoning. In their thinking, yeah. In their thinking, their mentality ada adị ka ndị nke because onye nke because onye nke na-enwebe nwa enwebe afụbe the pressure of ihe oricha. Ndị niile na-ede no lies, no lies, no lies. Ka ebe niile ndị a na-ede no lies. Na anyị ncha ka nọ na be anyị with mentality anyị nwere 10 years ago. Anyị ama na-ekwu ife a. Exactly. Okay. Okay. So okay, go in ekwukwu the same thing, Austin. Oviva gị na-ekwu. My brother ji okwu ịghọtago because based on oge anyị ka nọ be anyị ịghọtala wụrụ few years ago to compare. A na-ekwu okwu nwaanyị ji nwa. Okay. Ma ọ fọzie nke onye ka gị na age. Mana chekwa ị mana o nwere ofu ajụ nche ịjụ unu before Dr. Chisom gee ntị. Ọwa anya ọma ka eji emenya ya ife. Ọwa anya ọma. Ụmụ nwoke ka m na-ajụ. Mba ụmụ nwoke unu a na-abụ na-ekwu ndị dị oke with onye chichi ụmụ. Ọwa anya ọma ọ anya love ka ọ anya na enidi something. Mba waga Emma, sometimes and, you know, and if men can be honest about that, just say the truth. Sometimes with one jinwa, personally, ejiro love. Exactly. I don't. In fact, I see money get title. Man, I get that come man. In fact, answer that kabuka. Look, I'm can you come man? What if you come man? What got Dr. Chisom? So so you like here, Dr. Chisom. Oh no, oh yeah. Eji fence. Dr. Chisom eji godo. Eji godo. I think you will be imagine yeah. If wrong. I don't know I don't think I think I'm money. Emma, oh when here this my brother which is Emma sometimes number one ebe na ụmụ nwoke na ka m were ya 80% of ụmụ nwoke na-ayị nwaanyị first of all ga-ayị nwaanyị nwụrụ nwa or 70% gara ka ọ kụchalụ ịghọtala so o nwezi ike on the process ị garuo ihu ndịniche nọ n'ime ya ọ bụrụ na ezigbo mmadụ ịghọtago ọ bụrụ na o nwere ihe mere n'ụwa onye ya na ya ịghọtala so ọzi nwere ike love abatazie na ya because on a very good day nwaanyị ji nwa ọ na-elesi expenses so but ọ na-elesi expenses ka ọ na-increase expenses. Victor, come back. Tikwara request again. Austin, I have a question for you, please. I need to turn this question around. So Austin, if you had a sister, or now let's say she happens to get into a bad marriage, right? God forbid if you have a sister and that happens. But Obuna Inwe, a sister like that, Obuna, she happens to get into a bad marriage and then no G. But where are you? Happen my sister. Where are you? I that's just God forbid. Anyway, let me put it that way. Right? Or wherever no buying marriage na drama, where right? Iwe meet here, ginya koa, then obia wagi in all paths to go through. But in happening in getting to know her, oh, like you said, oh boys within mother and all that stuff and everything checks and balances as well. Would you still consider knowing that you're an Igbo man, African man, and not an American man? But you can now excuse yourself and say, well, my exposure has made me or would allow me to do this thing on this other hand. Okay, come back to the ajụjụ. Number one, m ga-ebu ụzọ jụọ ofu ajụjụ. The nwaanyị na-ekwu okwu ya, ọwụ onye be anyị ka ọwụ onye obodo ka from anywhere? It doesn't matter. It doesn't have to be ebe anyị. Okay, at my level now, ebe m nọ now, aga m atụ asị, aga m ayị onye ahụ, agwa ya maa mma, ịghọtala, mụ na ya ga-ayị, even o ruo na nke ọlụlụ, ịghọtala. But Aga m asị na m aga. Kwutọpụ okwu isi na oruo na nke ọrụrụ ịgba breki tikwa bọt nwanne naanị kwuru n'okwu n'isi nwanne naanị kwuru n'okwu n'isi ọka gị obi tenderikwu nwanne ọka ọ si oruo na nke ọlụlụ ọgba breki ti bọt de muvuo nsi a na-ejide azụ. Ka m na-achị azụ o nwere ofu okwu that is my brother Prap kwuru na ịghọtala ịma nwaanyị mapụta ịghọtala ụtọ ya na-adị iche. I'm sorry to say that wa ga-ịma ihe m na-ekwu agwa ya na-adị iche ihe niile na-adị iche because ọ marala ọ garuola there ọ marala some things so ọ marakwala the benefit and the loss nọ n'ime ya so in some certain things ọ ga-ama where to stop karịa onye na-ahazi ebe mmiri bidoro mawa ya ịghọtala. So ọ bụrụ na nke aga m mụ na ya ga-ebu ụzọ mata na because ịma ihe mere n'ụwa taa anyị anọdụla here now that thinking of oh o jikwa nwa oh ọ ma ihe a nwa ya ị ga-anọkwa in the child's life. Ịma nke ruo nke ahụ ruo na nke nwa ọ nwụrụ. Ka m kwuo eziokwu ayala m onye dị nwa ịghọtala but o nwere ihe bụ na asị weekend ọ sị na ụmụ na-aga ebe a na ya akụkọ ahụ nwụcha otu ọ na-adị ka na ọtọn by ton. Okay, so Austin, Chagodi, okay. What about one young woman nke ahụ dị iche ịma na onwe picture nọ there you gonna take that all about this for mentally the mental everything deals with your mental. But there's no difference. Mental architecture. There's no difference if she's single and she has a child. There's no difference that the guy at their life or ka m kwuo ofu ihe echefula nwaanyị mụrụ nwa the guy ka na nọ ndụ ọ ya na the guy ka na-ahụ ụmụ ihe ndị ha echefula na enwere there is still the bond and the connection between the lady and the ex. Which is that I didn't egbubi. Along the line, ụmụ ihe m mụtara ụmụ nwanyị is driven with sweet words and love. Let's be honest. Ụmụ nwoke is work. Ihe na sweet words na-atọ ọnụ nwaanyị on. Ịrụ ọrụ inweta ego na-atọ ọnụ ụmụ nwoke on. Ya ekwupụta okwu ego nwoke adị mma. So the same man onye ahụ amarala strategy o ji ya na eruo there before na ihe mere ọ ga-achọkwa continue ama m na aghọta ihe na-eme n'ihe ama m let's be ka anyị kwuo onwe anyị eziokwu ịghọtala and ihe ahụ wụ ịma ụmụ ihe ndị a memory ichetacha oge gị na ya na-akụ ụmụ doggy style ndị a elephant style snake style onye a na-elibucha memory o nwere ike the guy abịa kpatụcha bịa kpatụ aka na ụfọdụ ignition side wụ the girl wikesi ka o subiri ofu. Onye na my brother. Nwere ihe kpetere ya. Austin, here is what I don't agree with you. So it's okay for you to be with her. It's okay for you to have fun with her. It's okay for you to sleep with her and have sex with her, right? But when it comes to marriage, when it comes to marriage and child and trying to step up as you know the man in her life, right? You want to like step no. up. No. You feel that's not Angel, out of experience. Check and the second half. I will. Check and the second half. I can't keep. Come on, Victor. Victor, go ahead. Take that responsibility. The Thank you, sir. You take care of it. But why am you going here? I am onye ji nwa ịghọtala. So out of experience, awụ ihe niile ka m ga-ekwu ịghọtala. So ụmụ ụfọdụ ihe wụ next thing ikwutu ọsị gị they are not your child, that's my child. Ịghọtala. So that's where it seems to hello Dr. Chisom. So that's where it becomes she herself is putting a barrier. Because onye money I will say no. Those my one or two to say those are my child. Don't tell me how to. Now you see a barrier between that little words. So now you demarcation is not your child. So in some certain things, Gụwa bidoro ya. Subconsciously, or maybe go your mind because oh, that's my child, don't correct me or something like that. Yeah, so so how will you seems to I try to tell you some things I ga-aghọta because on a very good day achọrọ m ikwu okwu about ịma nwoke nwegoro ike inwe nwa n'ezi. You understand? Inwe nwa n'ezi, you can get married easily, but other than yeah, but that's the thing because us women we accept nwoke, right? A single girl or women we easily accept nwoke and still love the child and still do everything to provide as step in as the child's mother. Men takes more. Men, I'm sorry, I'm saying this. I'm not talking about Nigerian men. Nigerian mentality, we don't. Like that thinking. You can't speak like that because you can't speak like that. You can't generalize. Yeah, I'm sorry, but why am you based on some years back? Okay, it's about 80-20. So, 80-20. So, but now you will. But the problem, every tigro that barrier, all comma. Yeah, but then that means before nwoke ahịa agwago m gị ebe onye anọ na-ejesi isi ụwa ifu mgbe onye a sị gị na ya laikiri nwa chere ka m finish okwu ọ sị gị na ya laikiri nwaanyị mụgoro nwa na ọdụ bad na ọ jee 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 na ya ga-edeti na ya ga-edeti mana ọ bịazie na marriage otu bọt move nsi a come back here ọ retitezi azụ desi ọ retibara azụ desi ọ ka na-agba ọsịa since chọrọzie chere na m amaghị ihe ebe okwu gị nọ ịgharị ya ara ịma nnu ya anụ yo ibe criminal ịgharị ya ara ịma nnu ya anụ ọ ifefa na-afụ. That is why they think they are special because of people like you, because they keep going there. Mba waga onye ahụ dị mma aga m alụ ịghọtala ọzọ eruo de ọwa agwa ahụ wetu otu ihe si aga ịghọtala nwoke na-anabata ụmụ nwoke na-aka anabata nwaanyị nwere nwa because ma ọ bụrụ na nwoke anabata gị ọ ga-abịakwute to you. That's a lie. That's a lie. I beg to differ. Ọ nwere Victor chọrọ ikwu ka nnu ya Victor chọrọ ikwu. Nwoke nwee nwa. Go ahead, Victor. Go ahead. Ka mụ si ghọta na nghọta nke m. Oh yes. Nwaanyị nwee nwa at the first glance, at first time ị na-meet nwaanyị nwee nwa as a guy, she be anyị because amaghọ m ka ndị nke ọzọ toro na different environment si ahụ. Mana she nwere background from be anyị before anyị nche achọwa ego oyibo wee pụta wee dịzi exposed. That first glance. Thank you. That first glance, ị ga as ịnụ na nwaanyị nwa gị o nwere ka oge si wee mee oge prick gị kpam. Thank you. You get that natural rejection. Why, please, why are we putting this? I'm sorry, Victor, I don't mean to disrespect you, but I just don't agree with what you just said right now. You cannot say that as a man, if you whine and the first glance you see of her and you might not want one, it triggers some kind of off-putting stuff around. As in, are you like, are you really kidding me? Allow me to finish now. Ask him. Na why gwakwanara gị immediately na gị na mmadụ in discover na onwe as in that first ị ga-enwe a na-ekwu ị ga-ebu ụzọ si onwe gị wọchị aka ụdị ya si eme isi asụ ha abalị ọsị ya sị ga have two kids igbu onwe gị ị ga-ebu ụzọ si onwe gị na wow. Exactly. Then gịnị akpa ofu ekwensu nọ gị n'isi asị gị mana nekwa ike nakwa ala well no, you said that, I'm not laughing about this, you know. You know what the honest truth. I'm confess, yeah. Wait, Dr. Chisom. Confess everything. Stop confessing. Check out Dr. Chisom drive 1.0 Chiku. Check. Oh yeah, why? Wait, Austin. You know, I mean, I'm sorry, I'm not trying to disrespect you. I don't know you personally, right? But Yeah. let me tell you something. Your mentality is so sickening. And just me listening to you right now, I like, if I knew you personally, right? And people are talking about you to me, I'll be like, leave him, he's a boy. Because Why? of the comment you just made right now. Because let me tell you something. Like, I know I said to you, right? Over me when one man, you said no, don't put my sister in it. But it's just reality. You cannot. People go through stuff, and they find themselves in different situations. So at any point in time in someone's life, things would happen. Just like you might once upon a time, Oh yeah, your goal. That was one. But yeah, out of me, che, out of me, che. Hold on, check. I'm going to one mba, Austin. Austin, wait. Once upon a time in your life, you can about go na right? Why I did me? Why I did me, right? Oh, yes. And you find that maybe you like a girl. She likes you. She happens to be single, no child. She has all her shit going for herself. But then you like her. She likes you too. But there's a barrier, and the barrier is your child. How would you feel knowing that, oh, yeah, I like Austin, but oh, I want. Yeah, we're being misunderstood. Okay. What I said. You misunderstood the whole thing. I didn't go for. You misunderstand the. Yeah, but because Dr. Chisom, they're not going there to go and say, well, I just want to fuck. Dr. Chisom, that same woman, that same one, Chalo, I'm going Dr. Chisom, that same one you got anabata nwoke na o nwere nwa dị okay with it. We in her own mind we again. So I say, yeah, I got 4 kids. The girl I know n'ime I say, yeah. Okay, we're talking about one. Victor. Victor. You tell me. Dr. Chisom. I won't know. I want him to. Why do we will go? Ekwu na o nweburu news ekwuburu asị na mmadụ kwugburu step daughter or onye a na-ebetray step daughter or step son or this or the higher na ụmụ nwoke ka ọ dị lower na ụmụ nwanyị. You cannot bring Nigerian, you cannot please no, island America. Yeah, okay. What you're talking about right now. Oh yeah, secondly, they want to quote that thing. You watch here, you misunderstood me. Ask him, but 15 and ihe m kwuru. So many years back, coming there from where exactly. Let me use myself coming from, just like the same thing in Ukuru. Once you hear that, you understand. Okay, your only 80%, okay, drop to 60. But now all the data, all my sister, I'm a gym, I'm going, all my sister, one meet him, madam, advice him, some things him and I by now, you could sell him at the Exactly. Marogi here. All advice mm-hmm. Get my own blood sister. Because on a very good day, every man, I'm a man. You understand? Just like Omo wine, oh, they talk on themselves, but they think a lot. They speak too many things, but on they don't display some certain things, but they keep it inside their head. One is smarter carry okay. 100%. A woman is more smarter and they speak more than they speak real life. So I don't know who here. Oh, now working on where the free. No, yeah. That's all. That's all we know. Ike, ala, ogwo, finish. But nwoke na nwaanyị na-ayị, nwoke le nwaanyị anya ọzọ, uche ya, even onye ọbụla na-around will know that na something is going on. Na ọ lewego anya ebe ọzọ. Austin and Victor have a Okay, question. ngwache Austin na drive go point ya nụ. Che ka m kpọọ Paradise, Paradise na-enye nsogbu since ewe n'iwe. Ka anụ ife Paradise ga-ekwu ka ekpokọ okwu a. Ise is good na anyị na-arụkọta ya kpọọ ụdị nkata so that ka wee na-eshepun up this seventh lock. Amara ebe mma akpatụsị aka wee cut off. Leave seventh floor. But to be honest, To be honest, Dr. Ihe anyị na-ekwu awụghọ that na mụ ebe nọ ayigo m onye nwere nwa ịghọtala, you know, ma ahụkwanụ onye be anyị hụkwanụ yikwanụ onye na-enweghị nwa onye be anyị hụkwanụ the difference. Ịgba mụnwa onye nwere nwa enwego a certain level of exposure maturity ọ ga-abụ ihe na-ekwesịghị iso okwu ọ ghọtala ya ịghọtala, mana ọ ga-enwe different flow, ọ ga-enwe different flow. Mana ifugo onye na-amụbe nwa ọkwa katakata gidi aga na-amụkwa onwe unu ị ga-emezi abụ ịgbatuzi enyi ọmụzi ya dị nwa onwe the experience by force. Ị na-anya nwaanyị nwe nwa dị serious chọrọ isettle down na anyị ga-enyekwa ihe ọzọ ị ga-enyekwa ya bụ condition o ji nwee dị nwa. Enwe ụmụ nwaanyị na ụmụ nwoke tụwara ime hapụ ha disappear and they can just abort. True. Enwe ụmụ nwaanyị nụrụ di anụ ọmụcha nwa, you know, enwe so many reasons. Enwe ndị erepụrụ erepụ. So the condition, the reason. It's a very good point. Like most of like number one, already responsibilities. Okay, and that responsibilities will make them ahead of a single woman now never one. Like ọ ga na-agba mbọ ka o nwee ike take care of nwa ya ha n'ime ịgba mbọ ya ahụ. She's building her career. She's building her anything. That's humble. You understand? So in other words, all the more equipped. Thank you. I know working like room wine right from time. In a bambo because of yourself, in a bambo because of just that na why you were anaha slack behind and anaha no idle. Exactly. You understand? Because on our on our the betterment of the future of the child, and being a single mother is not a joke. You understand me? Not, so yeah, exactly. Why can sit and responsibility? Fridge. I'm not going to any fridge. I'm going into one on the fridge. Dr. Chisom, go to the fridge again. Hey, something to go. Ihe anyị na-ekwu bụ na otu condition ihe mere nwaanyị ji wee nwee nwa, like my best friend wee mother of four. Okay. Ị ga-ama ofu nwoke ka ọ mụrụ ụmụ anọ a, but the man, now let me give you the reason mere, you know, okay. O ji bụrụ ezigbo mmadụ. No, this lady oge ọ gbagotere obodo ebe ịgụ akwụkwọ. Or the very young, maybe 20, in her 20, or the very young. So this man, Anorola, in almost 40s then. Okay. So, okay. Kuro the girl. So now I know the who wish because most family the girl not here. Onya last born. Now, everything. I need be, and I'm one kiss, but the man behind the girl, Yotala, because the man will never citizen already. Near everything game with the and be of my imana. Now, watch out the age difference. One okay no 40 again as of then. Okay, the girl no good in her 20 can apota. Yota. Oh no. Now at now, ENMSable. Iman case are ụfọdụ nurse, ụfọdụ doctor, ụfọdụ carer, ụfọdụ na-eme different things. Exactly. Once all the legal eji akpata ego. You know, ọ matara ife onye na-eme mana ọ sị na-akwụba aka gị ọtọ na-eme ihe ị na-eme. Na nwoke a bụ ekiera. Na-ege ntị. So ịma na ọrụ kia adịkwa n'izi. Ihe a na-ekpu ya a na-efichasị ndị mmadụ ike a na-emago all these things. America obodo oyibo adịrị izi. So now nwoke mesi ife a age na-agbada na-egekwa ntị the age Age factor can not bring it out. The age and the strength gana agbada. Ịghọtago? So n'ime abalịzi ọ bata nwaanyị ịnụkwa anọ ọ mụsigo nwa kịta ka ọ nọzi n'ụdị nọ n'ịma nwaanyị mụsizi nwa. Nna cha shout out to Chioma Webster. Chioma Webster amụgo nwa. Congratulations, Chioma Webster. Yeah. Ọ mụrụ nwa yesterday. Biko tag ya na ya nwa aṅụrị. Ọ mụrụ nwa. Beautiful. Beautiful, beautiful. So now ọ kpasịa the guy aka. The guy asị ya na ya massage ya. Nna agbakọtago nwaanyị massage and ọ na-agwa m na ọ gbakọta gị na akwụsị ọrụ a chọrọzi ọrụ ọzọ ọ bụrụ na nwere akwụkwọ ọ bụrụ na ịmago there are so many things you can do, you know. Nna dị gị na o mekọta gị massage. So ihe dị mma na-agwazi ndị mmadụ bụ na nwaanyị na-enyezi ya nsogbu too much maka ịlụ ọtụ na ọ laikili ịlụ ọtụ too much. Nna nwoke ọgbapụ nwunye na-ege ntị ọnọkọta ọgbapụ n'ụlọ ọ nọ 6 months. Ọnọkọtakwa again ọgbapụkwa n'ụlọ again ọ nọ 1 year ọ gbapụgo like up to 3 or 4 times. Ike adịghịzi the man. Ịghọtago? Exactly. Ike adịghịzi the man. Ọ bụ na ihe mebiri is even high. See, the man anọzi na physical strength agbadago. Engine ya agbadana. Oge meet nọ na-arụ ọrụ kia. Ọ sị m na ibe young man na m ejikwana ihe agburu isi ukwu m ọ bụzi abata n'elu bed nwaanyị a na-asị mbe na-asị na ike adịrọ. Ukwu ga-adị ka eji 6 inches pin kpọchaa anya ya. So onye m advice a ịmana nda tụọ ya. So nkwanụ nwee sị ka m mecharụgodo ofu enyi nwa Jamaica na ama m na ndị Jamaica bụ ndị ala. Nna nna-ebe nwa na-ebe akwa. So yeah, real life experience because you know this kind of platform na adị mma mmadụ ịbịa kwuo ihe o megoro experience. Not here, not hearsay. Not hearsay. This experience matters. So wee ghọta ihe onye agwa m na since that day ịkpọkwa mkpọkie nwere obejiri bepụ ya onu. Because Yes, all divorce is the man. Na the man also gbarapu hapụrụ ya ụmụ ịnọ. Ihe na in this kind of situation now this is what they would have done. Achọta other means. Maybe the man wake up na ukwu ya bụ ebe nwee problem. He mean. Oh, get it. It's true. Nwoke like nwaanyị chọrọ the betterment of that woman. Why You understand? Why not you were on? Sorry. It's sex because paradise. Ike agwụla nwoke mmadụ. Apụ ọnụ a ọ na-awụkwanụ inwe experience ọnụ ike hụrụ ọnwụhụ nwoke ọbụla tiri ọnụ na that place ma ihe ọ na-arụ. Ọjọọ mụọ n'ọrụ ọbịa classes, Tuesday classes. Ọwụ na nwoke adịghịzi ready. This man has given up. But on the irony of it, what if this man na-enweta somewhere else? Ọ natazia n'ụlọ. Sorry, doctor, ima n'obodo oyibo dị a lot easier. Otu a paradise nọ na ọ bụ ị na-alụ ọrụ amago m hours ị na-eje ọrụ, right? Ị na-alụ 12 hours for instance. So ịrụsịa 12 hours, ama m time iji emechi ọrụ. Ịma njiri that time ahụ jefụgbanụ nwaanyị. Onye ọbụla ma ima schedule dị a bit easier to know. Okay, is down. Okay, is down. Every time I work in the man meeting did this lady. Joy ka ife bụ dị nsogbu. Okay, nwaanyị asị okay, ọ bụrụ na ihe a bụ nsogbu, no wahala. Let's find a mutual ground. Ka anyị ga-esi wee na-eme this thing. Ọ bụrụ nlacha ọlachara chọọ ụmụ tọị wee na-egwu. To be honest, after well, it's not the same thing. Apple. After we know, this lady kabupa heavy duty na azu. Ahụrụ m the thing. Ama m oge mụ na ji bido mewe best friend, the best na. You see the problem. You see the problem. You see the problem. You see the problem. Agwefu ka ngwa n'eziokwu nwụrụ nwaanyị na-aba n'anya. Ozugbo etinye m na best level ara nnimeke ịgba eziokwu. The team ga-eshake gị. Okay, man, this girl na debu na online na lavish. Otu a lavish dey. Otu aka that lady dey. Oh, she dey lavish is after enwe nwoke lavish na mba n'anya. Unless ma okpuru isi. Unless ma arụrụ ya anya. Waga ya go this step. The nwoke go this step. A ga-anụ isi. Osi onye. Ga-anụ isi ya ga-ajụ ba. Okay, Mana Victor, when you not beware of besties, you might make consider all I got. Mana mụ na ya akụrụ ịgbaga eziokwu anyị bịa ọ nwere ihe ọzọ ọ ga-ekwu mana ị ṅụrụ ala ikwu eziokwu ị ṅụrụ ala at least ị ṅụrụ ala at least ị ṅụrụ ma ala just because o nwere ike mmadụ asị gị na ọ lara ya mana ọ ṅụrụ ala ọ ma ngwa gị nke ahụ ị na-agụ ya sị ezigbo mmadụ ị ṅụrụ ala Victor kwuo eziokwu ọnụ kwa ọnụ ọnụ ṅụrụ ọnụ ka ezi best unu na-eme ya. So iji anya lie ihe niile Victor anya ka iji rie apịachara m n'ike mgbe anyị gaa klọb ịmaga ụmụ ihe ọ na-arụ ọkụrụ m na kwuo eziokwu na ọrụ ọkụrọ gị na klọb amụ gị kwụrụ ọtọ kwuo eziokwu na na detin ọkwụ gbagagba nwa gezi ihe ọzọ na-akọzikwa ndị alaga osisi emi ọtụ na klọb ebe ha ga na-egwu onwe ha gba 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 na klọb. So after the club, gịnị meziri gị una continue after the club? With the tempo mmanya. Enwe some friendships. This lady anọ here. Ọ nọrọ here. Nwoke nọ some probably giving care somewhere. Come up with this. O nwere ike nwoke nọ after home sef. O nwere ike ọ nọ elderly home by this time of the day. Nwoke nọ somewhere na-give care. Come up with this. No. Oh, we got all the elderly home now. Because ịmụgo onye gazi gị detail with the assumptions back. Ọ bụ na esi m na onwere ike. Aka m ekweta na ịlarị ya. No, jezi ihe na-agwazi m. Dike ga Harvard. Nwa gị ị ga-esi n'elesi ụdị ike a wee hapụ ya wee pụta bịa ebe a mụ na ga na-akpa nkata. Mma dị disappointed in you. I'm in fact I'm highly disappointed. Mba, any need that kind of disappointment. Any disappointment because na mụ ama na onye nwa na-achọ onye ya na ya ga-anọ nọgide. But he didn't see it didn't ready. Mụ ama nọgide. My mom na-asị n'ihe nne ma na ịma nri eshi na eshi etestina. Ee, ifu ihe ahụ na-ekwu mana unu kwucha nke na ọ dị mma na ọ dị mma mana asịsị gị nọgide isi windo gba ọsọ. And all your best friend though. So why did you go? All my best friend. I like to go me as a good friend, as a sister. Okay. So why you all like ya with ike. All like kọtara anya na ike. Thank you. Mba, nge separate bụ ike.